anyị chọrọ udo udo ka mma maka na iji udo n'anya na ya bụ ibe dị mma dene dị na nwunye na ava na-ebi n'udo n'ọbịa ka fa ji mụta nwoke ka mụrụ nwaanyị n'afọ dị n'udo n'anya na-elu ụlọ ụlọ lụsị ụlọ lụkwasị n'anya ndị na-eme ọfụma maka na ichọrọ udo ka mma n'ọbụ na-ebata n'ezinụlọ n'afọ na-eme ọfụma ofu kwụ ka afọ ja nwụ mmiri ofe abịala ka aba ji eli nri ọ bụ na ineru anya na aba jizi udozi elele nwita nwanne m aleka gwuo papa chidera n'odesi ya ihe chidera ekene chidera obele nwa tabala aleka agwụ na mụ na ene na-adị na mma na mụ na na-etu egwu ọfụma maka na iji udo okwu ivolu so ndị dịka ojelu obodo oyibo waje nwee kpata ego n'anya na ojizi udo n'ọbịa ka o ji kpata ego ewu so ndị dịka Onyami tumodo eso ndị dịka Onyami eso ndị ekene Onyami eso ndị dịka Onyami eso ndị ekene Onyami eso ndị dịka Onyami eso like power Onyami eso ndị emeligo egwu Onyami eso ndị ọkwa anyụ Onyami onye mmụzi amụ Onyami eso like power Onyami etugo ogo gị Onyami eso ndị emeligo egwu Onyami ọgwụ ivolu so ndị dịka maka na oji udo ife mene so ndị dịka omeogo ndị egwu ọbụzoge rubele isi so ndị dịka ya bụ odogwu a na-agbalị izuzu ọ na-eme ife dị ama so ndị dịka nwa ji ji papụ ama Onyami so ndị ekene Onyami ọmọgọ na ya adịle mụ Onyami so ndị dịka Onyami ụtụ nkịta bụ so onye ọnya Onyami ya Onyami bụ mba ji n'anya nene mbiofulu odua Onyami so ndị dịka Onyami Onyami manụ ụbaka Onyami so ndị dịka Onyami manụ ụbaka Onyami n'ogwu ndị a Onyami kai Onyami mgbabụ na ịbịala ibe sọnde na mma ogbenye niile n'anya ndị be na-esili ike n'aba n'ahịa sọnde ayịyọ sọnde onye amị mmiri na-eli mụ sọnde nyere m aka mmụ chọrọ enyemaka n'ọbụ na ịkọsa mkpa gị a sọnde ga-emeli gị nye ga-enaba nị ebe na ka ọ lụrụ ụlọ ya bụ n'ime nsugbe ebe ọ jere ya alụ ụlọ ọ bụ na ikilisi ibe sọnde enenebe agbaji elu taisi ka o ji ewu ibi arụ taisi ka o ji gba penti sọnde dịka sọnde onye amị mana atọgbo ma enwe itezi ọ dịka emeli n'ozo onye sọnde dịka kaika kanja nwere ekene kanja aka n'ụba aka ọkọnkọ adị mgbanwe ọja maka n'igbo oge na ọ bụ njọ adịgba na-ekene emi adịgba m ekene eyi adịgba na-akalịkọkwa maka na ọ bụ so ndị dịka enya na-ekene eve macha na-adị na mma maka na ba jizi udo kanja nwere ekene ka nnaba nne mmụọ omu ka na nne mmụọ omu kanja ekene ọnya nya bụ oye sọnde ọwa bụ right ọwa bụ right india gode kpata ego ya na sọnde nwale onye buchi ọka eke ya na sọnde na-adị na mma ya na sọnde na-eme ọfụma maka na abaji udo maka udo ka mma ahịa udo ka mma udo ka mma ahịa udo ka mma udo ka kwa mma anyị
chọrọ udo ka mma anyị chọrọ udo ene na-enwe ite alịka bụ nwanne m ene na-enwe ite onye mgbosi izi ya ene na idea pawa pawa bụ right emeliwe egwu onye ebuchi ọka eke mmụkwala na mmeli dọla n'ọkpọrọ m ebe anyị onwe agịgị ebe anyị ejele nwayọ ka nje ka nna ata ikele dọla Disemba ava na-abịa iva ọ bụ n'elu anya nwoke ava na-abịala ya ọwa bụ right onye ebuchi ọka eke ka nje nwale ekene ka nje ekene fayonia Friday nwali ọba ọkpọrọ m ebe ahụ gege ya bụ fayonia onye mụdọra o nwere pawa n'onu ndị ahụ ọ sị mụ na mara ama ebe anyị ruo Chukwu ebe anyị tinye akaụntụ n'anya na m etieli gị ego maka na mara ama na-eche ebuka anya bụ fayonia onye mụdọra lekene ndị chụlụ ụwa n'ike na-aba n'ala n'ike na-aba nasịsịkọ ka anyị ejele nwayọ ịma n'odogo m anya n'obu na inwe ndidi n'anya na ị ga-abụ ibe dị mma mmadụ achị n'ụwa na mgbakwu aba ka nje nwale ekene ka nje ekene Chinedu ya bụ mmeyọ onye nnede ya bụ onye n'ụdọra na mụ Chinedu na ya adịghị ihe ndị ati dị melisi ọnọdụ ebe ide m ọfụma Chinedu Chinwọba onye mụdọra Chinedu anyị tia pawa nwanne Sunday dike enya na ekene eva maka na ba udo n'ọbịa koje ekene eva maka anyị chọrọ udo kanja kana azubike Kanet ya bụ Central Bank ya bụ n'India ka ọ dị mma ọfụma ka kana azubike maka na vibe udo n'ọbịa ka ba jem ọfụma ya bụ n'obodo oyibo ndị anamụba anyị na-aba akala ego egwu aba ndị anamụba anyị na-aba jidekwa udo maka udo ka gba mma ya ụmụ Sunday dike ka nje nwere ekene elu ka nje ekene Chadọnụ ebu Olise adọba ezi nwanne mba afụmanya eji amatụ na nam Charlie Chadọnụ onye muziam Charlie Chadọnụ adịghị mma ya bụ Charlie agwaba ma na-eme onye muzango Charlie agwaba ma na-emeni mana obe dị lọọ onye muziam n'obu n'ilu ama ọjị ya bụ na ama ọjị ebe anyị dịga ebe ịbọ na-alụ ebe a ya bụ ebe Olise adọba n'ilu Tugwama street ịga ebe ịbọ na-alụ n'ebe a ebe Olise onye muziam ka nje aka na-ebe na-abụ ya bụ oge na-asụzi ite onye mmewu n'ụmụ ndị akide m ọfụma penadị na ya adịghị maka na vibe udo n'ọbịa ka o ji edeleba mma unu jidekwa udo maka udo maka nne Anambra steeti niile na anyị na-ebi ọfụma maka na iji udo une ọchịchị Buhari emega anyị ibe Benard ọgọ na-asụzi ite Benard adịgọ Benard olori ọgọ na-asụ ite ka nje nwale ekene ebe anyị Okoya ebe anyị Agụmụ ndị a na-akpa ebe anyị Chukwu na lụlụvalụọma ebe anyị n'Indonesia ebe anyị Okoya odogwu n'Indonesia ndị obodo oyibo pawa dịba n'aka onye ara metita adịghị mma ebe anyị Olori odogwu n'Indonesia egwe n'oloko ji runyo aba akali m ụjọ nwanne m
agale mone inda kava se bia dani ndị na-ekwu ekwu elebe aka si eme eji ekwute bụ ekwute ekwuro mmadụ na nkịtị egwu na nkịtị aja mbele ka ọ ya bụ dani agale mone enene nwite kanja nwale ekene kanja ekene Chinedu n'abalị kwa keke elebe agwagwu na Kenya Chinedu dị nnekwuta Chinedu bụ nnekwu mmadụ na-abịa elebe agwagwu Kenya ka ose bịa dị Chinedu na-ekene mmiri na-abịa elebe agwagwu Kenya ka ose bịa nị Chinedu okeke pawa dịba n'aka pawa mgbo kanja nwale ekene kanja ekene mande ya bụ barista onye muziam Lagos Kodi melisi ọnọdụ barista ekene onye muziam bụ nwanne Chinwe Ikene ya dịne Azadị onye ọcha Azadị ma ekene gị nwanne Amadụ nwanne gị ya na ekene gị Azadị onye ọcha kanja nwale ekene kanja ekene Edwin Michael ya bụ Starman onye muziam Delta Kodi melisi ọnọdụ n'anya n'ọdị n'ebe adịgo ọlụva n'ọbịa ka eji ekwute bụ ekwute Sunday Dike na-enyebe ekene emu Sunday Dike Onyami Sunday Olori Onyami ọwa Sunday Dike Sunday Akaligo onye muziam Sunday anyị tie pawa Sunday Olori mmadụ onye muziam bịa nwere ugwu gị Sunday Akaligo egwu kanja nwale ekene ka nkene Chibuike ya bụ Onyami Sunday na-ekene gị ya bụ ezoyi Sunday ya na Sunday na-adị na mma ịmaliwe ebutelia na abaja udo n'ọbụ na bụ ejiri udo ụta ma ndị chali n'ọbụ ụva na bụ oyi lụ amị ụva na-emete mma udo ka mma ahịa udo ka mma udo ka mma udo maka nna onye dị n'ichowe udo n'ọbụ n'ijide udo dịga dịka ibe gị nụkwa ibe emeli nwa na-adịkwa mma kanja nwale ekene ka nkene onye ebuchi Emmanuel ibu onye ọkọdọlụ ka nkene na ibu ibe ejula oyi ka ọ na-enye mụ ya ebuchi Emmanuel ya bụ ibu ne kanja nwale ekene ka nkene ezoghị m igwe kọsụmasị na Nneyi onye muleri igwe kọsụmasị ya onye muleri Sunday na-ekenezi ya onye muleri nwaji dọla ji elu m ọjị igwe bụ igwe ọhaneze igwe kọsụmasị na Nneyi onye muleri onye mele ibe nje mmalị ya ọcha ya na Nneyi aba ọcha ya na Nneyi kanja nwale ekene kanja ekene Chọmeke onye mmemme enwe analo ndive okwu ego ka na-ekwu diva Papa Chinemezi eze onye mmemme iji ego n'osili ike nwa anụlụ nwaanyị achọ mụ Chọmeke onye mmemme enwe analo ndive kanja nwale ekene ka nke na ọbalị mụ nya bụ abalị mbere ajọkanị ogudo onye aja arụ n'anya nọ n'okwu ụgbọ onye anwa nwụrụ nne ọbalị nwa abalị nwa onye muziam emonoloko jeluhe ọbalị nwa abalị ebe anyị na-adọ ọnụ ya bụ Papa Chinedu mmụọ m ka o si bịa nị onye nwe m olu m mmụọ m ka o si bịa dị nị
ebe anyị panadol India kọda akpata kia ebe anyị na-adọ ọnụ eze ọmọgụ n'India ebe anyị ite pawa maka na aba judo ka aba je eme ọfụma ebe anyị ite pawa kanja nwale ekene ka nkene Chinedo bụ ugo eze ọmọgụ nwanne m aka nne m ọgụ na-eme nwete asị m nwete nye mmadụ asị m igbo yili akọnya ibe mene Sunday dike Sunday onye amị onye erika na-akwa na biya enya bụ derika onye muleri igwe akọso masị na nneyi onye muleri ka nje ekene Chinedu enya bụ onye gomu ụba aka na ya adị ya ụba aka ekene odogwu n'India ka nje nwere ekene ka nje ekene Sunday onye mụzamụ Sunday onye amị Sunday dike Sunday olori Sunday tiapawa Sunday mmeligo egwu Sunday